Democratic Congress bụ ADC nwere mmadụ karịrị nde abụọ over 2 million people na-akwado ha ebe sọ ihe otu pati PDP nwere agụchala ndị gọvanọ 30 ka Aisha Yesufu kwuru. emebeghị ntuli aka elu afọ 2027 mana Tinubu akụọla afọ n'ala ka Aisha Yesufu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Israel awakpo ha akpala mba Iran ọtụtụ ugboro. Ntuli aka elu afọ 2027 bụ aya ka anyị gaje ịlụ ka Aisha Yesufu kwuru. Senator Aishatu Binani esonyere na otu pati African Democratic Congress bụ ADC. Busanụ ngwa ọgụ ụnọ ma ọ bụ chere na aka chiri ọnwụ ka Trump gwara mba Iran. A na-ama aka. Iran a na-ama uche akwe mana ndị lụga agha alụsoga Iran mba Iran ọgụ agwụ mba Israel na mba America. Israel n'onwe ha wụ small but mighty. Trump n'onwe ya mba America n'onwe ha wụ world here power. Iran n'onwe ya kwanu jikwe n'ike mba. Ma Trump agbala ha na nke ikpeazụ a ya bụrụ ma ụnụ jụ na ụnụ agaghị ebusa mgba ọgụ chere na aka ma egene chere ọnwụ na ọ ga-enye ha anya bọmpa tu bọmpa. Ama m na aghọta na ọ ga-enye ha anya dịka ha si wee mee gịnị chọọ ya. No be small thing. Ya bụ ọgụ anọkwala otu izu ụka. Israel awakpụhakwala mba Iran ọtụtụ ugboro. Aka na-ekwu ndị ahịa Israel na-eji nwayọọ na-arụ ọrụ ha. Ha na-abụ ndepụta ha na-eme ọnụ tutututututu. Ha dị ntakịrị mana ike agwala. Uche nwaanyị ọma. Aisha si gị hụrụ ntuli aka elu 2027. No war ka anyị gaji ihe a. Ya na onye gaga wọ. Gị na onye na-aga wọ. Chelo ọkụ gị chelo wọ ka wọ mma. You are ready. Ị ga-esonye aga. Let's speak for yourself. Which one be we are? Aisha. Ihe a na-ekwusi mee ntuli aka elu a n'ụzọ doro elu n'ọkụ ka anya. Anya achọghị violence. No. Biko nwere akụkọ na-agwaghị gị ka o si wee daa. Ma otu pati African Democratic Congress bụ ADC nwere mmadụ karịrị nde abụọ. Otu pati APC nwere mmadụ karịrị nde abụọ over 2 million people na-akwado ha. Ọkwa ya kedu onye kwuru ihe a? Aisha Yesufu gezie ntị ọsọ otu pati African Democratic Congress bụ ADC na ha nwere mmadụ karịrị nde abụọ over 2 million people na-akwado ha ebe sọ ihe otu pati APC nwere agụchala ndị gọvanọ 30. Amami na aghọta. Aisha Yesufu si na ADC nwere over 2 million people na-akwado ha mana PDP nwere naanị ndị gọvanọ 30 ka ọ bụ 31 na-akwado ha. Ma PDP ọtụtụ ndị agbahapụla otu pati ahụ n'ihi ọgba aghara nọ n'etiti mana Wike agwala ha na ọ ga-akwado onye isi ala na onye ọbụla na-akwadokwa onye isi ala ka ọ ga-akwado na ihe niile ntuli aka elu kansụl ime obodo emekwara na Abuja na ndebe ndị ọzọ na enweghị ọ kụzigara otu pati PDP na enweghị ha ghọtaga ime ya mekwa kpọọ rizọt ya si otu pati PDP na enweghị ha ghọtaga ya gbakwa akwụkwọ ahịa ya gbakwa ọta ya akwụkwọ ya si ya kpọtụkwara otu pati PDP ọ enweghị hụ na ghọtaga. Ka ọ dị anyị chọkwara iji ohere a mee ka ị mara na anyị nọ live na Facebook. Anyị alọghachiela live na Facebook, anyị alọghachikwala live na YouTube. Ị nwere ike ịga na Facebook gaa kiriwe anyị. Amami na aghọta. Ị nwekwara ike ịga live na YouTube gaa kiriwe anyị ebe ahụ. Iruo Facebook chọwa Echo FM 100.7 maọbụ gị chọọkwa Echo FM ka ahụ eji capital letter dee ECHO FM naanị kliki ịkpam kiriwe anyị live. Zibatakwara anyị ozi na ya bụ ajụjụ ahụ anyị jụrụ gị n'ụtụtụ abụ ebe anyị nọ jụọ gị sị ọkụ latrik n'ebe ahụ ibi nakwa n'obodo gị kedu ka o si wee dị. Ị nwekwara ike izibatakwara anyị ozi na WhatsApp anyị o wee bụrụ ya.
dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. otu nwoke wee boro ebubo ịma amụma igbu Trump apụtala kwuo na ọ bụ mba Iran kwanyere ya ọkụ n'ahụ mere o ji ma amụma igbu Trump. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na narị kwụrụ narị ndị mmadụ ka na-efukwa efuru ugbu a dịka ndị Boko Haram wakpochara obodo Ngoshi dị na kansụl ime obodo Gboza nke steeti Borno. Ndị ụlọ nzukọ Senate eziela onye bụbu onye isi oche NNPC n'ala anyị bụ Mele Kyari ka ọ wụchaa n'ihu ha n'ihi ego dị narịtarị naira abụọ na tarị naira iri 210 trillion naira. Chinekili, uchere kwa ego a na-akpọ? Ọ dị ego 210 trillion naira. Asị ya wụchagode na o nwere ihe ha na-anaghị aghọta. Ama m ihe ha si eji echefuola m ihe ha si eji ego ahụ mee. Me uche money dey for this our country. Ihe na-amekasị dị anya ebe ị hụrụ ego like this 210 trillion. akwa alakasịwa gị. Ego a na-akpọ nwoke ibe gị iji dekwa ego a na-akpọ m ga-ama buru ego ọha na ezowa ihe na-atụziere m aka 210 trillion. ofu mmadụ ọkpatafu ego a. Gị na-akọ ihe ị na-akọ. Don't pressure my life o. Don't. See money. Gị na-akọ m ga-ama buru ego ọha na eze 210. No, ọ bụ ihe ị na-achọ ịgba m. Oh, Uche, let your eyes be open. Open. Gị na-akọ ihe ị na-akọ. Ọwụ nwaanyị Aisha Yesufu, ọwụ nwaanyị ibe gị. Ụmụ nwaanyị ndị a na-akwa mgbidi no be your mate. Ndị nke ọkpọ aha ndị nke kwara mgbidi. Ya bụ Obasanjo, nwa Obasanjo na-azọ ọkwa gọvanọ steeti kedu Ogun ka Ogene no be your mate. Akwụsị na nwa Obasanjo. Nna m Obasanjo. Ị na-akọ ihe ị na-akọ. Nna m Obasanjo. Ma nna gị ya wụrụ nna Binani. Ụmụ nwaanyị ndị a na-emechu no be your mate. Gị na-pressurize my life nje ma buru ego ọha na eze 210 trillion. EFCC bịawa for me, will you be there for me? I will bring food for you inside. Gị na-akọ ihe ị na-akọ. Ọbara gbawa n'imi na prison. Will you be there for me? So no the pressure. Allow me to take my time. Onye ọbụla nwere oge. Mgbe nke onye nọ na-echere ya. So please and please don't pressure my life. Thank you so much. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebazie ya anya bụ isiokwu agbadoro okwu n'ọkụ latrik n'obodo gị nakwa n'ebe ibi anyị wee na-ajụ gị sị asị gị kọwaa ya kedu ka ị ga-esi akọwa ya gaa Facebook gaa YouTube gakwa na WhatsApp anyị zibatara anyị ozi anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara na agagharịkwala agagharị. Akintola AC, na the place for your car, condenser, compressor. Akintola Dedia, Akintola Dedia. Whether rainy season or dry season, na Akintola AC we know. For standard car AC, call Akintola AC for your car condenser, compressor, evaporator, motor gas oil. No problems in your car parking space. In Akintola workshop, solid engineers plenty. Akintola go service your old AC. Still send you won't give you. Yes, you want see Akintola AC today. Their head office still the new market. By Sonic Fast Food, right inside Bata House, Owerri, Imo State. Akintola AC workshop day first inland road after Benzi Hot House, Katie Hills. The next car AC workshop. Now Akintola AC get up. Call Akintola AC to book for your own AC car services store. 08036 756988. 08036 756988. Akintola AC. In God we trust. Condenser, compressor. Akintola Dedia, Akintola Dedia. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited Owerri is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution
iron boards, electrical bladers, floodlights, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just like Echo FM. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. Please listen to this special announcement. We, the management and staff of Insu Microfinance Bank Limited, Imo State University, Owerri, OCS Building, hereby inform the entire public that the bank renders the following services and Please listen to this announcement. This is to inform all motorists
ọ dawa seve seve mara na ebelebe egbuola n'elu ebelebe na aghọta koodu Igbo mụrụ nze mama ọzọ biko gere na ọkwa ndị a dị oke mkpa n'obi tiwara etiwa mana n'irubechi isi n'uche Chineke anyị bụ ndị otu ọ dịwo mma Social Club of Nigeria ji ohere a na-ekpepụta ọmụ onye otu anyị hụrụ n'anya bụ Maazị Romanus Chibueze Ọnụchukwu Amelue larala mmụọ bụkwa na onye a na-etu ala nja ngwalezie ka esi hazi usoro olili ozu ya n'ụbọchị Fraịde taa bụ abalị 6 nke ọnwa Maachị anyị nọ n'ime ya ozu ya ga-ahapụ ụlọ ọba nchekwa ozu Our Lady Lourdes Ihiala gawa na mbara ezinna ya bụ Ọnụchukwu Amelue dị n'ụmụ awaala oke ọhịa dị n'Ihiala nke steeti Anambra ọkụ elekere 10 nke ụtụtụ Fraịde taa ada ozu ya maka nlereanya mgbe ọ kụrụ elekere 11 nke ụtụtụ Fraịde taa a ga-akara ya oke olili n'ụlọ ụka Immaculate Heart Catholic Church oke ọhịa ọkụzi elekere 12 nke ehihie ụbọchị Fraịde taa eli ozu ya ka ọ dị a chọrọ iji ohere agwa ndị niile bụ ndị otu ọ dịwo mma Social Club of Nigeria na unu ga-ezukọ ebe unu na-ezukọ kpọmkwem mgbe o ji ọkara gata elekere 7 nke ụtụtụ Fraịde taa ndị binyere aka n'ọkwa gụnyere Chibuike Igbokwe bụ onye a na-etu Ọnwa Motos bụkwa na onye isi oche ọ dịwo mma Social Club of Nigeria tinyere ọpara Ikechukwu bụ onye ode akwụkwọ ọ dịwo mma Social Club Development Union bụ ntuliaka elu a ga-anọ na ya ahọpụta ọtụtụ ndị mmadụ n'ọkwa dịgasị iche iche ya bụ ntuliaka elu ga-ereji n'ụbọchị Sọnde nwanne echi na-abịa abịa bụ abalị 7 nke ọnwa Maachị a anyị nọ n'ime ya kpọmkwem mgbe ọ kụrụ elekere 11 nke ụtụtụ n'obi mbiri Vigilante Office Ụmụahịa nke a bụ dịka ntụziaka His Excellency Distinguished Senator Hope Uzodimma Ọnwa Oyoko nakwa ụkpụrụ iwu obodo obi mbiri nke afọ 2020 emezigharị si wee dị biko nabatanụ mmasị obi ike niile otu kọmitii ga-ahụ maka ya bụ ntuliaka elu nyere ọnụ onye binyere aka n'ọkwa bụ Emeka Ogbonna bụ onye ode akwụkwọ otu kọmitii ga-ahụ maka ya bụ ntuliaka elu n'aha onye isi oche ha ndewo maka ige ntị nke a bụ iji mee ka ọha na eze mara na ụlọ ọrụ ji ahụ maka ibu ndị mmadụ eme njem bụ ITC emepeghala ọdụ
o wee bụrụ ya. Wait, let me land. I want to take him out. You take me out in peace. Okay. You take him out. Just happen. Leave me with my peace of mind. N'otuli ilu ahụ a na-atụ na nwaanyị oluọma di ya anaghị ajụrụ ya nri. Nwekwa n'oluọma for once. No be my money I go use take you out. Which money? You get money. You get money. Chai. Like money, my money. Which money will you get? Imegbuola nna nnu. You don't insult me tire. Oh Diego. Ọkụ latrik n'obodo ahụ isi na ya pụta kedu ka o si wee dị. Kedu kwanụ maka ebe ibi. Unu na-enwe ọkụ latrik ka ọ bụ na anaghị enwe. Mụ nwa na onwe m ọ naghị eme n'otu ọnwa anyị nwahụ sọrọ ọkụ latrik ebe anyị bi. Ị gaa n'obodo nke m nwa ọ naghị erula 20 years anyị nwesọrọ ọkụ o. Obodo ndị na ọha ji egbe ma mgbe isii ụmụ onu ụmụ ọsọ ndị na kansụl ime obodo ọha ji ebe ma nke steeti Imo ọ naghị erula 20 good years anyị hụsọrọ ọkụ latrik anya amami na ghọta ị nụrụ ya nke ọma mana ị gaghị aka akụkọ steeti Imo hapụ ọha ji egbe ma na ghọta the food basket of Imo ebe nwaanyị ọma ọ dị ka unu nwere nke gbachara nkịtị. Asị m gị na kemgbe abalị abụọ ugbu a anyị enweghị ọkụ. Nke gị wa abalị abụọ. Ekwọkwala ụgwọ ọkụ. Ana m akwụ n'ụgwọ ọkụ na ọ na m na-akwụ ụgwọ ka anyị aga n'ihu ịma a ga-abịala nke gị kopụ ya. Ana m anwa. Ihe mere njiji ọ ga-ajụjụ enwere ike ịkwụba ụgwọ. I know you. Mụ na gị. I like demand the right. Mba, mụ na gị bi. Ekwọkwala ụgwọ ọkụ. Mụ na gị bi. I know you. Mụ na gị bi. Nwere ike ịkwụba ụgwọ ọkụ na-edemand ọkụ latrik. Ama m onye ịghọ. Ime onye madam. I know you very well. You don't know me, Uche. You don't know me. Ma aka gị otu a ka m lee ma ịkwụọla ụgwọ ọkụ. Mgbe onye amụma ụgha. Ọ bụ aka gị ugbu a ma amara na ịkwụọla ego. Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị maọbụkwa zibatara anyị ozi na WhatsApp anyị. Mgbede ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ịbọọlachi. Awum Chief Bright Agụ. Amechi Ọhabele London nọ n'ụbọchị m akpọ. Okay. Tutu m aga n'ihe asị m udo dịrị unu. Dịkwara gị. Ndị NEPA ha bịa zawa EEDC egbola ha anyị. Dike dị ọra mma Uche ikwuola na onwe otu a ga-eji kwuo okwu Imo steeti Naijiria ghara ịgụnye ọha ji ebe ma. Eche na o nwere ahụhụ ndị ọha ji ebe ma na-agabiga n'ihe gbasara ọkụ ma ọ bụ ihe nketa na ala Imo na o nwere ndị na-agabiga ya mana ihe na-agba m anya mmiri iwu ihe niile Imo steeti na-eri ihe niile oke niile Imo steeti ji azụ onwe ha ọnụ ha ji ebe maka ochi nkwa Japan ọwụ gari ọha ji ọwụ akpụ ọha ji ọwụ mmanụ ala crude oil ihe a si na ọha ji ebe ma anyị enweghị ọkụ dịka ejụrụ o teela ndị EEDC jụrụ ọha ji ebe ma jụ obosi m autonomous community anyị na-akwụ ụgwọ ọkụ ihe niile anyị ji aka ihe onwe anyị jos gaa ka iri anyị ya wụrụ okwu ha bịakwa na anyị sị ka anyị zaa ndị ụjọ etu ugbu a asị ndị ọha ji abịala anyị na-akwụ ha ụgwọ otu a mkpụgbu ugbu a ha ji ego anyị pụta anyị a na-ahụ ọkụ ị na-ekelekwa Awụ Chief Bright Agụ udo dịrị unu. Dịkwara gị Chief Bright Agụ ịbọọlachi. Hello, good morning, Uche na Clara. Ụtụtụ ọma. Hello, otu unu mere. Anyị dị mma o. Biko, aha m Igbo aṅụrị ka esi m obodo Agwa na-akpọ. Okay.
aha m bụ Aṅụrịka esi m obodo Agba na-akpọ. gaa n'iru Aṅụrịka. Ndị chọrọ igwe ụlọwo ihe gbasara ọkụ a ụfọdụ a megbu kemgbe nne m mụrụ mụ kemgbe nne m gbara mụọ mụ ahụbeghị m ọkụ n'obodo anyị. Ọrụ masị ndị gọọmenti na biko nye ekpe nna anyị aka na biko n'anya ihe agụga anyị kwa ndị obodo ha biko nye ekpe n'aka chekepere anyị ka anyị nwere ike wee ọkụ na eme ụmụ ndị anyị mụgasị na amadị ihe ọkụ eletrik ị na-akọwara anyị ha na-abaghị anya doo o kwesịghị iri otu ha biko nyere anyị aka biko doo. Ndewo ya gazie o wee bụrụ ya Obinna Eugene zibatara ozi na Facebook anyị ọ ga-hapụla ihe anyị na-akọkọwa mba Amerịka ọsị mba Amerịka ha biko bịa Naịjirịa. Injinia Frank Uju Ebelebe nwoke ọma si na Amawụsa dị na Douglas zibata ozi ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na-abịa n'obodo ya dị na isi Ekenesi nke kansụl ime obodo Ide-Atọ South nke steeti Imo na ụfọdụ ọkụ poolu ọkụ latrik adakasịchala kemgbe ihe ruru afọ 20 ugbu a na kemgbe a mụrụ ya agbara mụọ ya ọmụbeghị ọkụ latrik n'obodo ya bụ isi Ekenesi ruo afọ 3 o wee na-ajụ sị isi Ekenesi osokwa bụrụ steeti Imo o ruola ịjụ ụdịrị ajụjụ ya gaziri gị nọ Injinia Frank Uju Ebelebe anyị ahụ na nke gị Mary Jane Mmesoma Chukwu Purity ọsọ ụtụtụ ọma Beautiful Clara na Uche na ebe obi na-egba ada na ha enweghị ọkụ kemgbe Ọktoba last year ruo ugbu a na ọ na-enye ndị na-enye ọkụ latrik na-egba ada 0000000 na enweghị beautiful day. Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma ọ si n'ikwu eziokwu na ọ gaghị echetanwu mgbe ikpeazụ ha gbanwere ọkụ n'obodo ha bụ obi akpọ na mpaghara obodo ndị ọzọ nọ n'egbe mana ebe o si ka njọ bụ na eriri ọkụ high tension si Uguta bata egbe ma bụ nke na-enye egbe ma ọkụ adachala na ebe ndị ohi bịara nnọọ gbubiri ụfọdụ n'ime ha site na obodo Opuọma ruo na Ụkwụgba nke nọ na obi akpọ ọ na-ewute o wee bụrụ ya gaziere gị Emmanuel Chiekezi ịbịala tụziere anyị aka na ya bụ akụkọ ahụ anyị kọrọ na Aisha Yusufu kwuru n'otu pati ADC bụ African Democratic Congress na ha nwere ndị Naijiria dị nde 2 million Nigerians na-akwado ha ebe APC nwere naanị ndị gọvanọ 30 na-akwado ha ịghọtara ya nke ọma ọ bụ ntahịrị ọnụ ya gaziere gị Emmanuel Chiekezi ya bụ chọrọ obi gị adaala ụda o wee bụrụ ya ka ọ dị ka ịlọghachi n'ekwentị anyị ịbọọla chi ụtụtụ ọma onye eze bọọla chi ụtụtụ ọma Uche na Clara ana m ekele unu chi onye nwe anyị gozie unu n'aha Jizọs amen. ọ ga-agara ọnụ nke ọma maka na ọ nwere ụfọdụ atụmatụ unu na-ewepụta ka anyị tinye anya nọ n'aka nọ na ndị isi ntu unu na-ebute unu kwesịrị inye awọd ego ga-esokwa ya ka ọwụ ewere awọd nye anyị like that nsogbu adịghị ọ gaji ime ndewo ana m ekele unu abịa n'ọkụ eletrik ana m achọ ime ka Naijiria niile mara na no hope enweghịzi olileanya n'ọkụ eletrik maka na o nwere mgbe onye isi ala Naijiria sị na ha ahapụla ọkụ eletrik jee were sola tige mgbe isi mmiri gbarụrụ ọ dị ya awọla dị o nweghị olileanya dị n'ọkụ Naijiria fọna unless emeziri ụfọdụ ihe ma ọ ha-abịa seek advice from somebody like us. Dibịa n'obodo anyị nwe ihe dịka ọkụ enwere ike 1 month ha flash ya about 3 seconds. Next week ha flash ya 10 seconds. Mana point nchọ ikwu nga ahụ bịawo ọnwa akwụkwọ ndị na-anakọ ego ọkụ a ga-ewere akwụkwọ ha were biil na-akpagharị na-akọleti ego n'aka ndị mmadụ ahụ ụmụaka yahoo na ndị ji egbe ji ochi asọgbagbuo ha nepa wụ nọmba 1 ndị kwesịrị n'ikpe ọnwụ ya gaziere ụnụ ka David nọrọ ya gaziere gị onye eze gaala ihu Clara Wekocha ozi nke si n'aka ya gazie ọ si ndị ọma na onye amakakwa n'ụtụtụ a ndewo
ọ sị ọkụ latrik n'ala anyị na is nothing to write home about. Ọ sị kemgbe afọ 60 anyị nwetara independent na anyị ka na-arịọkwa maka ọkụ latrik. Ọ sị is unfortunate o. Na nke si n'aka Ugochukwu nwa gbara ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsọ Ugochukwu na ya chịkwa n'akwa akụma na-ezibata ozi ya n'ụtụtụ a. Ọ sị nwere mgbe grid ọkụ na Naịjirịa na-anaghị ada ka mgbidi Jericho. Ọ sị Uche na ọ chọrọ itinyetanụ ikuku ekwentị iji hie anya aja n'ukwu. Ndewo Ugochukwu nwa gbara. Nwaanyị ọma ga-egode ntị. By all means necessary, you must have electricity, and you will not pay for estimated bill anymore. A promise made will be a promise kept. If I can't keep the promise and I come back for second term, don't vote for me. Onye ekwuru onye isi ala Bola Jagaban ọ sị anyị ga-enwerịrị ọkụ gele latrik mgbe ọ na-eme kampen na ọ bụrụ na anyị enweghị na nye voturu ya second term ihe o kwuru na invoice na o ji ọnụ ya kwuo ya hoo ha na ọ batara ala n'ọkwa ọchịchị o kwuru ihe a n'afọ 2022 dịka ọ na-eme gịnị achụnta vote na o nwere ala ka o si bata n'ọkwa ọchịchị onye ukwu na onye nta ga-enwe gịnị ọkụ latrik na onwe ka o si na-enye ya anya ọkụ latrik anyị votu kwarala ya onye isi ala ji ọnụ ya kwuo ị bọọla chi ndị mara mma olu ha ma mma n'igwe okwu ndewo netwọk ndewo onye asị jido nke o ji amagbuola onwe ya emekọtakwana emekọtasị gị hapụ nke ije jọrọ njọ ndị nepa hapụdo nnu nke nnu ji na nke nnu ji ajọgbuola onwe ya ịma ihe eji na-ekwu ya harị ka a na-egwu egwu owo na anyị ka na-eme ihe nwanne n'ala Igbo a just understand if not ọkwa nwere nke ọ ga-eme ya wụrụ iwetada ọkụ nga ebe ịwụ ụgwọ ka were sipụwasị anya iji were mma gbugasi anya isi because of gịnị ihe na ego nye gị ha ya ọ bụrụ na ị ga-enye ihe na ego ị ga-eme ndị isi ọtọ ọda na ọfịs ga n'ọrụ onwe na anyị nọzi ewutata electricity ọkwa na electricity one of the things so inye ya mmadụ ọ dịgo relax ada ekwu okwu borehole again every family na nwezi borehole ya na-ekwu okwu ya wụ just nye anyị road itere anyị road ndị inye anyị ọkụ ịchọzi ile ego gọọmenti niile nọ n'ụwa ịchọzi ibe ime ihe niile mebekọ nye anyị ọkụ gị nye anyị road ndị nepa biko nụ onye asị jido nke oji mara ma onye asị hapụ nke oji jọ njọ batagodi n'amakọ ọhịa akwa akama mmadụ nwere ike ịnọ from emonte agada ahụ ka eweta ya akọ ya 30 minutes ewere ya ọnwa na-agwụghala eweta biil na-eche ego ama m ihe njikwa ndị ihe na-ete ewe m iwe eme ha sị ahụ bịa ha akpọ ndị taiga base ha bịa ha akpọrọ ndị polisi ndị taiga base ahụ ama m na ha na-anụ olu m na ndị na-akpọ na-abịa anụ ha anyị ka ọka adịkwa enye anyị ọkụ maka mgbe ha ga-abịakwa akpọ nụ jụkwa na ha ma ha ọ na-enye ọkụ ahụ netwọk Njaba ndewo ya gazie netwọk Njaba ya netwọk Njaba kwuru na ọtụtụ ndị mmadụ ebeela anya ha ị ga n'ụlọ ọrụ ndị NEPA EDC otu a ka ndị mmadụ enwe ndị na-eburu ngagharị iwe bịa enwe ndị na-eburu nka buru imo ndị ọ na-emekwa n'ahụ ka ihe ha na-eme ọ naghị ewute ha na ha na-akwụ ụgwọ even enwe ndị kesa aka ọtọ ọlọkọ ha for how long mana bilu ka na-alọ bilu ga ka na-ewutere ha bilu ọ ka dị egwu ike gwọrọ ezigbote ọyị anyị Cliff David Nnamdi Igbo okporosi ụmụnje irete ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na Clara nwoke ọcha n'ọkụ latrik bụ nsogbu kacha nsogbu na-emekpa ọchịchị Tinubu ahụ n'agbanyeghị na o kwere anyị nkwa na oge enye anyị ọkụ latrik na-adịgide adịgide mgbe ọ na-eme achụnta vootu mana lee ebe niile jenaretọ replace national grid igirigi gaa na nwe orielen ga ịgba n'aka nke a na-ada tututututu nke a na-ada jijiji nke a na-ada gbọrọrọ say how na dey cope here how na dey cope here dịka netwọk Njaba si wee kpuo ịma ọchịchị ha na-ekpukwa n'okwu ya ilekwa ya anya ọ dịkwa somehow easy ma ọ bụrụ ma ị ga-eme ihe ndị ị kwesịrị ime o nwere ka ị hụrụ ama arụwa ụzọ bawa n'ime obodo ime obodo
wegawa ọkụ latrik ime obodo Owerri ga-adị chakom trọst m Owerri ga-eme gịnị ga-adị chakom isi obodo ga-eme gịnị ga-adị chakom maka na ụzọ ihe abụọ dị gịnị oke mkpa gọọmenti enyonyekwa n'anya n'ịrụ ụlọ ọrụ maka ikewapụtara ndị ha na-achị ohere ọrụ ọ ya nwawa ọchịchị ọwa anyị na-ekwu okwu ya mana no ike gbara gaa n'ihu nye aka nwaanyị n'ozi nke si n'aka Rosemary ọsụtụtụ ọma Mr. Uche na Madam Clara ndewo ọ sị ka abụ ya izizi ọ na-ezibatara anyị ozi ọsọ ọgụ uche o na o ruola ọ karịala otu ọnwa ha na-ewebe ọkụ na ụmụ ọzọ naze ụmụ gịnị ụmụ ezo naze ọ sị na ọ maghị ha mere ndị NEPA ha ji kpọ ha ụgwọ kpọrọ ha n'ọkpụkpụ ọ dị ego ike gwara obi gbamoro nze mama ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata onye ọbịa anyị na ya ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị